We were talking about why I brought out. What about a video? How about it now? I have a calabash. Oh, no. Shake the booty, wind the booty, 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 shake the booty. Oh yeah, back to the beat. Come on, oh yeah, back to the beat. Oh yeah, back to the beat. Oh yeah, back to the beat. Oh yeah, not before. Get la gala, you go to Banya, you go for the Mongoya. I say no malimente. I'm still waiting to the color. Waiting to the color. Waiting to the color. And it's with oil and gas. And it's with oil and gas, because I get that here. That's it, I'm going to Don't wanna sleep in, cause I got something to prove. I gotta take what I hate and finally make a move. I think of you and all the shit you don't do. Well, I'ma make hella sure that I don't become you. I have no regrets, yeah, I'll tie up my chest. I'll never forget what it's like to be in debt. Been stabbed in the back bed, I'll show you what happens. Pass me the mic and I'll show you with action. I feel this pain, you already know. Turn that to gains, let my money show. I've got these things that I can't let go. Watch me turn this life into something that you can never own. I feel this pain, you already know. Turn that to gains, let my money show. I've got these things that I can't let go. Watch me turn this life into something that you can never own. So fight and die for the things you know you love. Do what you think is right, and see life do what you want. So fight and die for the things you know you love. Do what you think is right, and see life do what you want. So give me all the scars, I'm a human being. Cover them with tattoos so
so you can't see. Knew it from the start, you had problems with me and the things I could be, I just wish I had seen. I feel this pain, you already know. Turn that to gains, let my money show. I've got these things that I can't let go. Watch me turn this life into something that you could never own. I feel this pain, you already know. Turn that to gains, let my money show. I've got these things that I can't let go. Watch me turn this life into something that you can never own. So fight and die for the things you know you love. Do what you think is right and see life do what you want. So fight and die for the things you know you love. Do what you think is right and see life do what you want. Allow for people who know now Jesus Christ for you. Wait, Joe for Joe. Oh, you want to do it?
trendybeats.com. Watch you go, who someone, let your not go, someone, my sunshine, never let your not Ndi a na-arụ Enugu agwụlege uniform ụlọ odoma telọ nkwari ụlọ na-eru n'anya ọfụma ọ bịa n'ọdụkwụ na-enwere ego ọ kwuo mmadụ 15 ha nọ ha na karịa ụmụnna ọsị m na ha siwara ofe nje ka m join anya n'ụlọ ịmago garị ọ na-abụ ịkọta ọ na-anya gị nsogbu ntiezi aka na mmiri because ọ nwere staịlị eji eri ụdị garị ahụrụ emetụ aka na mmiri
ozugbo na-etinye aka na mmiri ka mmetụ mmiri ga-eme etu ahụ. So biko ọ bụrụ na ịfụ nri rigodo for your life. Agụụ dị n'obodo now. Ebe ọ bụrụ na ịfụrụ nri rie, and that's why ji wee sị na ga respect ndị na-erigodo nri. Unu richaa nri, once unu richara nri, anyị ga-eduru unu pụ outside anyị akọtụ ribbon anyị ga-eji wee nabata unu. Biko ayọgo m ndị ashebi and I believe na ha adịgo ready. Once ha bịara nabata unu, anyị ga-agbapụ ya ọsọ. Nkwa m na-ekwu unu bụ na unu ga-ana and unu ga-eji normal sunlight wee narụ. Ọgwụ m chọrọ etu ahụ. Anyị achọghị igbu unu oge biko. Like I said, abụ friends of ndị Owerri. Mụ na ndị Owerri. We were talking I don't want to brought out. Oh, they got a video. About it now, money have a calabash. Oh, no, that video. Mrs. Fidelia Uchechukwu. Mrs. Fidelia Uchechukwu are not here. Okay, I'm not here because in absentia, because I actually recognize the mother of the groom, right? Because
ebe ọ bụ na ọ nọ ya mara na anyị na-enye ya ugbo ekene ọ dịrị izu ịzụpụta dimgba mmadụ dimgba ahụ etoruo oge ịnụ nwaanyị biko ebe ọ bụ na ọ nọ ka Chukwu gozie ya n'aha Jizọs. At the same time biko anyị chọrọ ịnabata Chief Boniface ihe a na-achọ Chief Boniface ihe a na-achọ nọ here. Chief Boniface Chukwuoha amasị nke ihe a na-achọ ama m na onye kpụrụ onye chiri ochichi gara aza afa Chief nnọọ daalụ so much afọ mgbe ị na-abata ịdị very very happy ọ dị ka onwe ihe na-abọta gị n'ụwa. You're welcome sir. Ọrịa biko daalụ nnọọ sisi ịbata anya gị dị na fonu ibuche osi fan unu ga-emeri today don't worry relax ya tata bụ 22nd biko ndị niile dị spọd a biko anyị na-ekele unu daalụ so much afa m bụ Nonso Igwe MC Nolly. Alright, I'm also the counselor of this world. Mana ya dị etinye ya n'ihe anyị bụ anyị chọrọ ka anyị rụọ ihe anyị kwesịrị ịrụ at the same time ihe na-aga aga. Asafụ m na Emmanuel College Owerri ebe a ka m mee service ka m mee ego a na wa m oge ahụ akwụ anyị ala winje na ịbarị ọgwa na-ekiri anya o nwezi ihe fụ na Facebook ka ihe na-emezi na ịbarị ọgwa anụ m na ọ nwere onye nwụrụ na a na-ezo onye ọzọ ezo ka ihe na-eme biko tinye na okwu ahụ ọnụ tinye na ọnụ ọ dịrọ mma anụrụ m ihe aha was heartbroken nwa ịbarị ọgwa na-asị na papi a nwụrụ na agwaghị ya biko tinye na ọnụ ama m na unu niile ọrụ na-eru unu n'okwu biko ọ bụrụ ga-eme ya ọrai biko anyị na-ekene unu ndị ike duru unu eje biko ụmụnna ụmụ elengum amadụ m ebe unu nọ saịdị nke a ka echi ama na ụmụnna o rutebeghị ọ nọ ndị wee Chief nnọọ daalụ so much anyị na-ekene gwa ọ dị ike ọ dị nnọọ daalụ onye isi now anyị chọrọ ka anyị kenezie ndị ọgọ batara ọ ndị ashebi ga-eme that one ekelechazịa ndị ọgọ in form of ikwe ha n'aka then ha ere akwa anyị chọrọ irespect ụmụ agbọghọ because today bụ their day anyị respect go ndị nna n'ime ụmụ agbọghọ dị important ana m egwu ebe ọ bụla a bịara ihe nwaanyị kama a ga-eji wee jide ụmụ agbọghọ ụbọchị jide ụmụnna maka igbo ụmụ agbọghọ spiritual battle ka ọ bụ so anyị ga-erespect ụmụ agbọghọ a sị na ha ga-ere akwa ha resịa akwa ga-ebunyezi Adaugo mmanya egosi ya onye bịara ime ọ bụrụkwa na ya amabeghị onye bịara ime ya nwoke mara mma too ogo nwee ebe ọ na-ego nwere ka eleg mana o kwesịrị ka anyị mezuo ihe a niile because no tradition ka anyị na-eme observe biko in a special way anyị chọrọ ikele unu si unu na before 1 hour anyị ga-emesi ka unu nwee ike na n'oge daalụnụ so much biko ndị adịghị inye a na-alụ n'Erugwu Agwụ daalụnụ so much onye ọbụla resi unu uniform anụnwa bụ ezigbo mmadụ uniform a dị aka nka sisi bụ na-eyi ya and ọka dị evergreen daalụnụ so much onye kwakwuru ya akwa ma akwa o tinyechara shoulder pad ọ dịcha akụ ndị na-eme ngara ọ dị ka shoulder unu a na-ebuli ukwu elu ndị adịghị daalụnụ so much and ndị a bụ ndị ji ego ha adịghị anaghị ịgbakarị n'ọgbọ maka ijere adịghị agbakarị n'ọgbọ ijere gbakarịa n'ọgbọ obere mmọnwụ ekpuo ya aja anyị kenesịa ndị ọgọ anyị ebupụta akwa ree akwa anyị resịrị akwa anyị agba egwu present ya gift anyị ana. Thank you DJ 55 hype man I hear you ọ bụrụ na adịgo ready biko pụta nụ aka the voltage of vibe MC Anxiety. I say normally I call him MC Nolly. You know, say no be MC with that. You know, normally your MC is supposed to nullify. Hey, I'm saying, DJ, are you ready for me? If you're ready for me, you give me the beat. Let's jam it together, back to back. Voltage of vibe. Alright, DJ, make it run some more, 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 make it run some more. Okay, normally we dey take it on the low, on the side. We dey take them on the low, on the side. We dey take them on the low, on the side, DJ. We dey take them on the low, on the side. Ashebi, if you're ready, I'm ready for you. Come to the dancing floor. Alright. Ashebi, ndasiri gepi, ndadini, teburu la kafuwa. Oya si Ashebi da. Oya si Ashebi da. Oya si Ashebi da. Ugo da. Blue da.
Shake the booty, wind the booty, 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 shake the booty. Oh yeah, back to the beat. Come on, oh yeah, back to the beat. Oh yeah, back to the beat. Oh yeah, back to the beat. Oh yeah, not before. Get la gala, you know the money. Here you go, for the more boy. Come on, get la gala, you know the money. Here you go, for the more boy. We're gonna dance. We're gonna dance. We're gonna dance. We're gonna dance. Come on, dance. We're gonna dance. Oh yeah, this one. One side DJ. Hey, one alone the buche. Hey, one alone the buche. Hey, one alone the buche. Hey, one Charlie, come in. DJ Xavier. I said all of the DJs active. I said if your DJ don't find out the far, if you don't find out the far, Get seated. I'll be on the phone. All right, DJ, 5-5, eyes. All right, Pico, Adaugo is already taken, and I hear you here. You see, Pico, we are already the first person get with Aqua, and the government here be in the mess and also get here. Obratule, no. I heard because just it's here by happens in the album like EFCC. Tiage by Worofagua. Worofagua. Obratule, get his hands on my career. Move for motion. My house. And you move for motion. All right, Pico. Get squad on those of Pico. We are to go out one side, which are our because I got my position. Obroka more cozy. Pico, we are to go out. You see, boy, your squad. How will I here? I am making this event. Pico, go in there. California, Asenamale, California's Boyego. I said, Pico Piano, where I was scored out in the Pico Piano, where I was here. I want to Ramonda should be a hip on our side. Never a VIP. Marabona Haga will be again. Hey, no, get it. Or don't I come now for here. Nigerian dollar. Or don't I come now for here. Nigerian dollar. What is it so much? Nigerian dollar. I want it from there. I put a grand one. Can you get it so much? California, Cali. I said construction. Cali. I said God bless you. Cali. Because Aqua 5 we have for them. Natagori go change again. Natagori anka. Yes. Because Emaro ka mo Emaro for Akara Emaro mo boye 20. Because then na be we Aqua I want Aqua 80 eba now. Only had 1 2 for Aqua 6. Aqua 6 go for Ghana. Adaugo so much. Now I'm gonna give you Kazi. Can you hear that, Messi?
Ọmpa gị bịara baa ịkọ mpa m gara bụ unu. Ọ fọrọ akwa 4. Onye kwuo ya akwa, onye ya akwa here. Onye akwa there, yes. Ọ nwere onye na-erecheba ha akwa nke ya. Ọ ga-elechi ya na. Ọ nwere onye na-erecheba ha akwa nke ya. Ihe ngo na school bụ marketing, na market ihe na-agwere ọrụre. Onye ya. Okay, akwa na one for say I thought for akwa 4, making it akwa 4. All right. Big akwa na one for here, ka akwa pie ọsọ. Akwa ile nwere nzo. What a man can do. If I go to flower. Chai, ogene na-eme. Ọ bụrụ na ị ghọtara otu ifla kpọtego ka hapụ igwu okwu biko ọ fere akwa 3 na akwa 3 ka onye ga-ewere ya daalụ so much akwa ịtọ ka ịfọzi akwa ịtọ hype man ọ ka ọnọdụ a hype kwana ya hype just gwa ya eziokwu okay biko akwa ịtọ ka onye ọ ga-anara biko ka onye ọ ga-anara mgbe ọ karịrị ịtọ ka onye ọ ga-anara akwa ịtọ okay, 1. Remaining how many now? 6. Engineer, if you want to know just make transfer. Just go for a make transfer. In fact, guy that shall go for a gawa. Why am I going over there? Why better go for a banaga? All right, the very low. Okay, okay. Opposite order. Opposite order. Baba, God bless you. That is so much. Upon needing your earphone, my I know how you do. God bless you. Opposite order now. Actually, no hype now. 2. What do you want to go for? Opposite 2 now. Opposite 2. Okay. I'm going to sit and get them. All right. Opposite Opposite one. Uncle, you got what I hear. All right. Ebiko, about 9 for the 5 minutes. Therefore, just 30 seconds. I make this session now. Find another one. Okay. 1 way for 0 now. Kwege was there finally. Papa Kegogi. On one way, I chose back Ibu. One of the boy I am my ego before I was a book. Ibu boss. One everybody here on live on YouTube. They got a YouTube now. Start Ibu Boss Media TV. They got behind them. I don't go to the cost. Ibu Boss and I give possibility. Okay, I give possibility on YouTube. Shut it out again. What are we doing? Hey, I said it was awesome. I said it was awesome. I did it. Where are you doing? I'm in the area. I'm just in the area. I did it. Sure. I said it was awesome. I said no man. Hey, come on. Come on. I said no man. Man said that you don't know. I am simple now. Come on. Because daddy, I'm going to run a the guest I'm going to do go blue man to put your what I'm not even out of water, and I'm not moving to it. Hey, come on. I said, I said, I said, brother. I say normally maintain. I'm waiting to the color. Waiting to the color.
people don't have to get out. Wait till they call her. Rest communication. Rest communication. Rex money. Rex money. Address in Governor. Rex money. Rest money. Rex money. What's up? Rest money. I said normally if you don't see money, it's for the They have on the rival of UC. They don't have to do more. You see, I don't care, he can. You see, you want to go. Rex money. What's up? I said normally that's the case. I said normally that's the case. Now one which guy you be? Here we go. One side, my guy, my blood, my boy. They carry my work, give for another guy. Which guy? Show me that guy, what they do anyhow. Show me that guy, what they do anyhow. Show me that guy, what they do anyhow. Show me the guy, show me the guy, show me the guy, show me the guy. Shit, what you need my heaven for us? You need my heaven for us. I am breaking. Did you ever need Come on, oh you need my heaven for us. Oh you need my heaven for us. Come on, I am breaking. Did you ever need Ladies and gentlemen, I'm going to come and preach it for love. Say what? You don't want to get away. Come and preach it for love. Yahoo, call the laptop microphone. It's my laptop. Let's go. Give it to me now, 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 give it to me now. So who be the boss? Who be the boss? Who be the boss with that suck in the air? Who be the boss with that two in the air? Who be the boss with the diggy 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 diggy? Fire five, let's go crazy tonight, you know. Now you want some say what, you know? Everybody, let's go. Give it the vibe. Fire five, give it the change, back to back to back. Crazy Mola. Let's go. Igbo was the captain of our video. No car legendary from Abuja to let's go, Piper. Give it to me now. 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 Say what? Who be the boss? Show me the boss. To the new boss. Show me the boss. Who be the boss with that suck in the air? Who be the boss with that two in the air? Who be the boss with that tuck in the air? That tuck in the air? That two in the air? Say your papa money. Let's go. Say what to know. Tell the first what's up with the vibe. Give me the treasure. Give me the vibe. Give me the treasure. Give me the vibe. Give it to me, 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 go, go, go. Everybody's going to say what's it all, go crazy, you know. We're still got 5 DJ number 1 Abuja. All the way from Lagos, Pataka, Pataki, all the way from Nigeria. Give it the vibe back to back and all. Let's go say, let's go say once.
to me one, give it to me two, give it to me three, give it to me four. Say, let the booty go up and down, up and down. Say, we dey pay you. Make I come on some. He dey pay you. Come on, make I come on some. Oh, I go manage so. Hey, let's go. Say, one is for worker. Was to the carry go, nobody walk out, nobody go so. Let's go. Papa got you. I want to see you. Now you're crazy. Ndasiri ga-ebi biko ọ bụrụ na adịgọrọdi duzara na Adaugo bịa aka daji ya mmanya mmanya and anyị na-abanye na the climax of the event. What do I mean by this? Onye bụ na Adaugo bunyere mmanya bụ onye anyị masị ya. Adaugo pụta ka m gwa gị ihe m chọrọ ịgwa gị now. Mara na ụmụ Owere nọ here. Mara na ụmụ Owere nọ here. O nwekwara ndị fine boy nọ here ime eje mee mistake. Ihe ọ bụla ga-eme na ọbụghị dị gị ka ị ga-ebunye mmanya now. Holy Ghost fire. Okay.
One number of them are walking away. Why is the way I swear to God. Why am I not so much? You know, you're going to watch your mother. But who did it, Messi? I know the people that decided that they give Now this guy is going here. This guy is my style. He's over here. What did you run and what travel? Alright, put your eyes. Ihe ọmụ ikpe n'ezinụlọ Chineke ka ịma mmasị pụtara gị n'aha Jizọs. Ntikọta aka di na nwunye a Chineke ka ọrịa gara aga n'aha Jizọs. Edozi obi ahụ ribite gosi obi ahụ ruo n'isi ndị n'aha Jizọs. Ọ bụ ha ji ebi aka ka ha ji ana ngozi n'aha Jizọs. Ọmụ nwoke ọmụ nwaanyị Chineke wee ka ha mma. Chineke ihe ọjọọ abatakwara ha aka. Ihe ọjọọ abatakwara ha n'aha Jizọs. Ha na-aga ka ha na-abata abata. From today gaba ngozi. Ọ na-ego adụsịmọ ka ọ bụ ọga abụọ ga n'aha Jizọs. Ya ọ na-etere ka ọrụ ngozi. Otu ya gị ụta mere ime na azụ ụta si nnọnye nwanyị. Ọ na-eto isi ka ike otu ogu. Ọkazi nwaanyị. Ìfẹ́lẹ́ ọ̀gbọ̀n yóò bá ọ̀gbọ̀n ọ̀gbọ̀n ẹgbẹ̀rẹ̀ bọ̀rẹ̀ ọ̀gbọ̀n ẹ̀rọ mú ọ̀gbọ̀n ẹ̀rọ ọ̀gàzìkà ìgbà lọ mú ọ̀gbọ̀n ẹ̀rọ ọ̀gàzìkà ìgbà ọ̀gàzì nwaanyị. Ìmẹ́ta àríwọ̀ mi ní aláìsí ọ̀gbọ̀n àti ìgbà ìgbà ọ̀rẹ́ ìsìnkú yìí sí ọdún ìgbà ìgbà kan. Ó ti fúláwà múlò òdòdó. My mother said, "I'm not for God, but I'm high to peace." Papa Chineke na enye nwa. I know for onwe ke Chukwu si ga wotu ya, I ga anabata be people. But I but you be go na Chukwu anu gwa kwa ya na oge mezuru ya n'aha Jesus. Ọ̀rọ̀ bí polisi ń gbọ́ sẹ́ra nwunye gị pụta na ụlọ egwu now. Ikuku ewere mgbe chi ego afọ na ọ dịziri na ọkụ ọkụ. Ike na ọwụwa ozi ihe nwe mgbapụta emewu. Biko, isi sẹ́ra nwunye gị pụta na amụrụ secha picture. As a construction, IGG.
Just let's do sharply. I need construction. Construction. And I'm going to fire my bridge. I'm going to fire my. You can never hear me. You can never I I'm allowed to use them.
Something something. If I touch your body, you touch on my mind, you think I'm Come. When I cry, my mother will carry me. Your mother-in-law not here. Your mother-in-law not here. People, take you with penalty. Oh yeah, who your mother?
Mama, maka, nere o tau, hayama, yama, nere o tau, na maka, nere ma o never rule, no na no ma, ah nere ma, hayama, yama, mama ezi mama o, hayama, yama, mama o, ezi mama o, ezi Adaugo maga na bezie owe buri di ihe tinye Chineke ekene anyị bụ nye m di alado mma anyị na-asị gị ije anyị na-aga ka Chineke gozie gị ọkwa nya ọgọzie gị site n'ọmụmụ ọgọzie gị site na ka ọ chebaba gị wee na-asị gị ka gị na di gị enyi ga na-eme ka akwụ ya na-ada ọcha ị ga-eji pan na-asụchasịrị ya akwa ike emekwara ka white oyibo n'oyi n'aha Jizọs. Amen. Washing machine, you will put an answer, eh? Of course, a part of you go to an answer. Washing machine, you go to the gift. Eh? We are moving to Igbo. Okay, good look at the Genesis. I can repeat the Malachi. Okay, we don't need your microphone. Alright, you come on here. You can't go and keep on now. I will make sure. You can go back to the Mutu. My brother, on our wall. Which is that going to be over here? I'm not going to do much of it. And I was asking you, show me a bag of information. My bag of one and I'm out of rubber. Everybody got it.
When he actually even now, the main symbol of why. Don't need to go to the microphone. You can listen to the microphone. Why your microphone?
I'm going to go on. I have given one on the wine. One on the wine, man, I got them to go down. I have said to I have given one on. One more, one mother, one mother. Relationship, but I know that I will use those. Then I have Jesus Christ for the one. We are lumber. I tell you, we are lumber. Okay. Alright, people. I'm from the former vice chairman here in the person of also Raffles. Also, I can say no. Also, that so much. Because I wear there one can open microphone. I wear the Umike chairmanship as parent in the person of Mr. Adaugo Uchechukwu. People, I'm not here. Charim express. Already where the happy Charim express his or her happiness. Can you microphone? Come there, I close prayer. Open over here, you will be grandmother, and I'm a woman. And then you microphone, where I am going to Jesus. Papa, now Malita has so can do an Malita. The kind of what about so can do an Ascotambawa. I went on your body in it. They went to sort of Thank you for coming. Thank you for your generosity. Are you serious? Thank you for your time. All right. Be connected to DJ 55 and my hype man. God bless you, brother. Make an ending shelter, Arizona rent house. Make an ending coverage. Igbo Bros. Because we don't hear the my nature can do more than half we are here. Right at that time, I need live streaming. Because contact Igbo Bros. Organizing here than YouTube already. You just need to click on the link. You need to create here. One only person can do that. One Igbo Bros. And I am right here. Igbo Bros. God bless you. Because in our side of the out now, I am going for my closing, but I was the informal starting. People say, I'm my American was a man. Chineke was a mother. Ndiro were Ghana. Now, I am a Sunday school, so formal closing and informal starting. Afambo, right honorable Chino Siwe, MC Money. Thank you and God bless you. Because Meko has Marafatilo. Adaugo Uchechukwu mmadụ wazi ka alagbo ole onye kra dị anwa anyị today ogbo mekene nga ahụ mụkwara Ugochukwu wee na-asị na ga-adị ego na mma afọ nke o si wee dị n'ụbọchị taata
wee sị na ọ ga-adị gị na mma gwara ọha eze ka obi dị gị taata obi dị m mma obi dị m sarịsarị ihe niile ha mere taa dị m mma n'obi ekele Chineke si mee ha gaa nke ọma n'aha Jizọs amen ka ọ na-aga n'iru ịma na mmemme abịago na njedebe ọ nwere ihe nwere ịhụ ọgbọ ọha na eze ndị kwuru ibe ndị chọ gị wee bịa na ndị ọgọ gị ekele m ndị ọgọ m anụ agwasị okwu ha jide ka ha ji alarụ dị na ebe a ha mma mma ka ha si bịa ka ha si ala ghọtagbu Chineke ha si bịa ka esi bịa mmadụ asị ịgbanere so ekelere m ndị niile bịara anụ a na-ana n'udo na okwu ha jide ka ha ji ala ha Jizọs mmemme afọ na ihe mere gara nke ọma wee nasị ga-adị na mafụrụ m mbụ n'ụgbọ wee sị na fụ na mmemme a bịara na mmezu ọ bụ na ihe dị ha dị na Naịjirịa kịta wee nasị n'izuru ka emee ọ nwere afọ a na-etu gị etu ọgaziwana ọfọachị Igbozi ekele gị Imo steeti Agụ General Igbozi ekele gị dị Obozi Empire Media na-ekele gị wee nasị na ọ ga-adị gị na mmasị ijide ka iji na ndị bọbọ onye na-emefe ka ha jide ka ji wee nasị na mmemme ọrụ mee ọ ga-adị ka ha jikọ nchu na ezinụlọ a Jehova esi na wee merụ na amara ife dị ụkọ na ndụ unu na-enwetaba Jehova esi na mmemme a wee merụ n'aha Jizọs Enesi Agụ ekele gị Still I can't believe. You know what I mean? I was young, what you expect from me? It's what it is.